Mejọ ezinụlọ anyị na-enye gị ekele n'ihi na ị kwesịrị ntụkwasị obi. Onye nwe anyị na-enye gị ekele gị onye ọ masịrị ị ga-akpọrọ papa ya this time ezinụlọ a need the most including the grandchildren. N'iwe kpọrọ papa I see the reward to n'ime ihe niile. Onye nwe today is the day a kwadoro ịkwanyere papa ugwu ikpeazụ. Onye nwe lead us in this service. Anyị achọghị ịmụta mmadụ naanị gị ka anyị chọrọ ịmụta. Onye nwe ka ọ ga-abụ mgbe a ga-emechi ofufe a taa badị ezinụlọ a ga-achili aka ha elu sịrị ikwesị ntụkwasị obi. Onye nwe anyị na-ebe ekpere ọzọ n'ụbọchị taa esili ị ga-enye anyị favorable weather. Onye nwe anyị ga-enye anyị favorable weather. You have started and you will perfect it. I got no akụkọ at this area. As many that have been coming from far and near, okporo ụzọ ga-erubere isi n'aha Jizọs. Onye nwe anyị na-asụ bụ ofufe a n'ime ọbara Jizọs. Imeela mmụọ dị n'ụlọ. Nna anyị papa Eda GILBERT NNADI ga-ije gị nke ọma. Ịgbala ọsọ arụ taa. Anyị na-ekwenyesi ike on the day of resurrection. Laila gị ga-anọkọ ime onye mmadụ. Gbala ha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Isaac mepe tabat. Ndị niile ga-ahụ ya ọsịsọ. Ezinna Onwe Nkenye ụmụ nọ na-eje ka ije nke ọma. Ka ije nke ọma Ezinna. Ndị niile chọrọ ịhụ ya ga-ahụ ya ka e buru eji ọla chọọchị ozugbo. If you see him, you can please price the queue outside. Price it so that others can come. Can we somebody that will direct the facility and very facility? Ever arrange the crowded. Onwe Nkenye na oyi ibu onye eji enwe Ijeọma I love it forever. Okay. They're not my man.